ndụ ebiri nke ọma bụkwazi nke emerụbere n'ebe ọ dị ukwuu n'Ụmụifite Village dị n'Agụrụ nke kansụl ime obodo Anọcha n'ime steeti a mgbe ndị na-aga ụka n'Ụmụifite gbakọtara ọnụ iji wee si ya jee nke ọma ma nọrọ n'oge ahụ kwupụta ọrụ ọma dị iche iche nke Chief Innocent Obujiọfọ Okoye. Ngozi Obileri n'ebe ahụ. Ya bụ Chief Okoye onye gbara afọ 75 bụ nke mmemme akwamozu ya bidoro na ụlọ ụka St. John Catholic Church Agụrụ nke eji ụka akwamozu wee bido. Obe onye ụkọchukwu amụrụ na Ụmụifite Agụrụ bụ Reverend Father Clement Ezeka kọwara ya bụ Chief Okoye lagoro mmụọ dịka nwoke rụsịrị ọrụ ike n'ịgba mbọ hụ na ezinụlọ ya ndị nọ ya gburugburu bụ ndị biri ezigbo ndụ. Otu nwa nwoke ya bụ nwoke lara mmụọ bụ Chief Sly Okoye na otu nwa nwaanyị ọ mụkwara bụ Mrs. Ada Onwuje kọwara na ha mere mmemme ncheta agbamafọ 75 nke na ha ka ọnwa Febụwarị afọ a dị na mkpụrụ ụbọchị 4 na-amaghị na ọ kwadola ịrapụ ha. Nwanne nwoke nke ya bụ nwoke lara mmụọ bụ Chief Hilary Okoye, ọgọ ya nwoke bụ Maazị Ferdinand Onwuje, ụmụ ya bụ Chimamanda Okoye na Ugochukwu Onwuje na nna ha ochie hụrụ ha n'anya nke ukwu. Ya bụ mmemme akwamozu bụ nke ndị ọgọ ikwu na ibe bịara mgbaru tinyere onye na-anọchite ọgbọnta votu Ọka North na South na ụlọ omebe iwu ukwu dị n'Abuja bụ Honorable Lilian Orogbu na onye ji akara Labour Party azọ ọkwa ọchịchị nke a ga-eme na November 8 na Anambra bụ Maazị George Moghalu nakwazi egwu ndị CWO gbara ya nakwa mmanwụ gorilla bụ ihe ndị pụtara ihe na ya bụ mmemme akwamozu. Ngozi Obileri.